Chidebere Nwidoka gara Ajogun, Ade gara Nsukka, Adonado. Nwa Megurelechi, nwa nwata nwoto hiyo. Muna kengere jebi nworumani dabune ngwongwo. Nwa jugu nemo. Nwa mụrụ na na benya na-epi ọkụ. Ha paliri mmadụ banyi Igbo ba kwagere. Ha shweze chitoke pairi m ya pama rekono munye hogere ya bugu n'ogborogbo. Paro batana ne isi mbido TV humba na n'olumu. Ya ndị Igbo ekele m nuno Nsukka sadu ma jeno omarkenye kwero nekele bugu n'ọnụ ga-eju ehụ gbagalagalwa m ekele ga-egbugo ọnwụ egbe kwọ dadi m menwere n'ọla na mkpụrụ isi mbido TV ma jeno. Aha m bụ Nwada Emmanuel Blessing Chidebere. Ihe eji mara m bụ Ade gara Nsukka. Abụ m Technical Assistant to the Executive Governor of Enugu State on Public Enlightenment and Culture. Ihe m na-eme bụ ihe gbasara omenala. Ndị be anyị Nsukka na-akpọ ya egara, mana ndị Igbo mba ọzọ na-akpọkwa ya mbem. Ọ bụ ihe gbasara omenala dịka ntị ekwu na egara m na omenala abụghị ihe ọjọọ, kama nke onye ọbụla na-eme ya tinyekwana n'aka na ihe ọjọọ. Egara m na-ama awụ ijikwa na-akwalite asụsụ obodo anyị Igbo Nsukka Asadu gede. Ndị mba ọzọ na-emekwa ya, mana Nsukka be anyị na-akpọ ya egara. Na-emekwa ya na-akwalite asụsụ Igbo anyị Igbo Nsukka, na-akwalitekwa omenala Igbo, maka na omenala anyị ekwesịghị ịnwụ, o kwesịrị ịdị na-agakwa. Ihe mere m ji bido ya, ihe a si n'aka nna m wee rute m aka. Mgbe m pere mpe na-eme ya, na-eme ya bụ egara, ndị mmadụ asị na nna ndị mmụọ na-akpa nkata, mana m nwa makwa na ọ bụrụ m na ndị mmụọ na-akpa nkata n'ihe akwa na akara aka Chukwu nyere m, mana m nọ ihe ga-apụta ihe otu a. Arọ gara aga mgbe coronavirus lockdown na ihe ndị otu ya bidoro, ebe m na-arụ ọrụ ekweghịzi ndị mmadụ pụta chụba anyị n'ime ụlọ. M nọrọ ebe ahụ na-eche n'ụwa, na-eche ka mmadụ ga-esikwe pụta n'ụdị ọnwụnwa dị ihe nka. Mgbe nọrọ ebe ahụ wụwakwanya wee gara na-awa ya otu obi si m ihe na ebe a na-ekwugharị sọsọ gị nwa wakene ihe a were foonu gị rekọdọ ya tinye ya na Facebook. O nwere ndị ọ ga-adị mma, nwekwe ndị na ọ gaghị adị mma. Mmekwe ya otu ahụ tinye ya na Facebook. Ihe a sakwara ọkụ, ndị mmadụ na-ekesachi ya ma na Facebook o WhatsApp. Ihe a wee na-aga gaa mba niile, gacha m obodo oyibo. Ndị mmadụ echikwa ebe ahụ na-akpọ m mbịa mmemme, mbịa mee nka, ndị na-emekwa birthday a na-akpọ m wara m egara, were egara mere m celebrate m birthday m. Ihe a na-agachakwa mba dị iche iche. Ọkụ si wee bido nwebe ọgbata uche m nwetara na ya bụ ije egara ma kemgbe m na-aga ya, Chineke na-akwakwara m ụzọ ebe ụzọ na-adịrọ, na-emekwere m ihe ya bụ ihe, ọ na-agakwara m sere nwebe ọgbata uche m nwetara na ihe nna yọkwa Chukwu ma enwetakwa na ọgbata uche ọbụla. Ihe dị na ya wee egara m na-awa na ịbịa na-aba anyị na ndị na-awa egara bụ ndị kagoro nka. Ọ ya mere ọtụtụ ndị mmadụ ha hụ ka nwatakịrị dị ka m na-awa egara, ha na-ajụzi ka obere nwa dị otu a na-awa egara. Onweghị onye m na-ele anya, maka na onweghị onye m hụrụ mere ya. Ndị mechere ya mgbe ahụ bụ ndị kagoro nka na ha anwụchago. Ihe a omenala na-alazi ala. Ọ dị ka na asị na m bịara kunitekwenye awa egara na ọnwụ bunitekwa ya enu. Onwezi ndị megara, onweghị onye m hụrụ anya wee sị ka m meke ya. Ọ bụ na nlewe anya ka mmekọ onye a meteki ya. Ịmana ọwụ ndị nna anyị ma ndị nne anyị mgbe ochie, ndị m na-amaghị. Onye nji si n'ihe awụ ihe Chineke nyere m ji wee pụta ụwa. Onweghị onye m lere anya sị ka m mee ya mete ya ka ya, maka na onweghị onye mma na-eme ya dịka m si eme ya ugbu a. Ewezighị ime egara, ihe ọbụla gbasakwara omenala Igbo na-amasị m mana awụ m onye nkụzi, kama na egara m na-emekwa ezi nkụzi m hapụzie nkụzi bịa na-emezi egara, maka mgbe niile anọ m n'ụzọ, nnọọ Enugu, anọ m Abuja, anọ m Lagos, anọ m mba dị iche iche aga eme ya wee gara. So onwezi ohere m eji na-aga akụzi nkụzi maọbụ ịga mekwe n'ọrụ aka m mụrụ. So wee hapụzie ihe ndị ahụ na-emezikwa egara. Egara na-enye m obi aṅụrị, nsoro nke na-enye m obi aṅụrị wee na-aga. Ihe na-enye m obi ụtọ na ya ọrụ na m na-eme ya, onye ọbụla nọ m n'akụkụ ga na-enwe obi aṅụrị. Ọ dị ka nke mere na
ọnwa Jenụwarị o nwere nwaanyị di nwa ya nwaanyị nwụnarịrị ọ na-ebe akwarị na-eru uju ọ naghị ekwe eri nri nwa ya nwoke akpọ m sị m biko m ga-mere mme ya egara m garuo ebe ahụ mere ya wee egara obiọma abido kpọwa nwaanyị ahụ ebe ọ bụla a na-eru uju mewere ha egara ahụ ha na-enwe obi aṅụrị ana onye ọbụla nọ m n'akụkụ na-anụ ihe m na-ekwu m na-eme ya wee egara ọ na-enye ha obi aṅụrị mụnwa na onwe m na-enwekwa obi aṅụrị na mụnwa na-enyekwe ndị ọzọ obi aṅụrị nnukwu ka mmadụ na-enwe aṅụ maka mụnwa maka ihe m na-eme ọ na-enyekwa m obi aṅụrị na-emesi ike ka ndị mmadụ na-enwekwa ya bụ obi aṅụrị na-agawakwa maka mụnwa ihe mma agwa onye ọbụla na-ege m ntị ugbu a wụ chọwa akara aka gị ọ bụrụ iwu na ọsọsọ ịma mbem ọwa iwe gara mana ịhụkwa onwe gị na ị na-eme ụdị ihe dị otu a mewe ya a sị na maka ihe ndị mmadụ ga-ekwu mgbe m bidoro mewe ya ndị mmadụ na-ajụ ka ihe onye nke a na-akọgheri na Facebook ka onye dị ihe a onwe ndị ga-ewe ihe ndị mmadụ na-ekwu ị gaghị emenwu ya maka na ihe a m na-eme ọ bụghị ihe ụmụazị na-eme ị nwere ike bido ya na ndị biri gị a na-asị nwatakịrị dịka gị na-apụta na-eme ihe ndị okenye egenekwa ha ntị mewe ihe ahụ maka na akwụkwọ nsọ kwukwara ya na akara aka onye ga-edu ya mechiwe ya ike ada na mba egene ihe ọnụ mmadụ ga-ekwu mewe ya otu ụbọchị akara aka gị ahụ ga-ebuga gị ebe na-atụghị anya ya ntosi buga m bụrụ m garo na gọọmenti azụ na Enugu were nyekwa m apọịntment werekwe nke ahụ na-ekenekwe the executive governor of Enugu steeti maka na ọ hụtara ihe m na-eme ihe dị mma kenekwa m Nsukka saride karụmụ na dejeno unadụmụrụ ma jeno ụmụ Igbo ekele m no onye lekulu n'ụbade gara Nsukka nwa mụrụ na gebu yogia na-egbu ndị onwere adụnadụ ọkụkọ si na-enye enweghị ike kporisi kpụrụ ụkwụ azụ igidara n'ala bewuta na mụtadụrụ gị ọkụkọ na-eri yere ọnụ kpagbago bọtụ merie kegị kụghere ka ukokugu na ọsọ gị ọkụ moto ikpekere oshibeja mana oshi ma oshicha bara ọgwụ na ibe ya benụgị na kemụnya amaghị na-ekwu ọkụ na amaghị ashụ anya ma ka ashụ azụ gị na-enwe mgbenye amaghị na-enye akpa aka akpa ilu nwa mgbenye anụ ga-achọ okwo ọ chọta okwo bụ onye ya ka ọ dị na anụ ọkwa soro ụmụ ya na-ehetụrụ ji hetụrụ mgbọrọgwụ na onye nwe ji kparị ji soro mgbọrọgwụ chọrọ nhe etukwu na-agụ ngwere ma ọdụ nyekwenu gị gbagalagelu ama ekele gị egbugo nwo onye ọkụ na-agba benye anụ ga-achụ okerekwu ma ọgwụ mengalasi na-enye nwoke ogologo n'ọkụ na-agba were ya ara n'ije nganga ejiri ya mmanya abụkọ na-adọm n'ọkụkọ nwa mgbenye na-arị n'ụkwụ hụ ndị Igbo na-ege m ntị ha na masị unu ga-ere isi mbido TV mbụnụ ya n'olu m mbọ na-akpọtụ mgbe na-ekwu maka ihe gbasara Igbo maka na Igbo amaka o Igbo ya doo